Chineke igwe nkwade niile na-ebukwa amụma n'ime okwu nsọ gị anyị na-anọkwa na n'okwu ụbọchị ihe na-egosi n'okwu gị iburu n'ibu na nke anyị niile bụrụkwa onye ọzụzụ anyị niile n'ezie ezinna ụbọchị niile anyị na-ahụkwa n'okwu gị mezie iburu n'ịga eme ebere ma ọ bụghị onyinye aja nsure ọkụ n'ije ndụ nke anyị na-atụ ụmụ anyị egwu ọ na-emeju anyị n'okwu gị mezie ịhịrafụ mmadụ dị n'ụwa abụ mmadụ agaghị merụ ọ ga-ejisi ike n'aka nke ya n'oge niile bụ ụbọchị enwere m enyi enyebu ha mmiri ụlọ ndị anya karịa kpakpando mara na nka bụ oke ihe mere ga-eji na-eje n'ihu ya enwere m enyi enyebu ha mmiri ụlọ ndị anya karịa kpakpando mara na nka bụ oke ihe mere ga-eji na-eje n'ihu ya agaghị m echesa na Nwachukwu gafere n'ihi nwụọ n'ihi ya mere mgbapụta ndị dị otu a nọgide na ya n'ezie enwere m enyi na-ebu ha mmiri ụlọ ndị anya karịa kpakpando mara na nka bụ oke ihe mere eji na-eje n'ihu ya enwere m enyi na-ebu ha mmiri ụlọ dị anya karịa kpakpando mara na nka bụ oke ihe mere eji na-eje n'ihu ya ezi enyi dị mma bụkwa Jizọs ọ dịghị ekwe ka ihere mee ndị ya ọ ga-ejisi ike n'aka nke ya ruo n'ụbọchị ikpeazụ enwere m enyi na-ebu ha mmiri ụlọ ndị anya karịa kpakpando mara na nka bụ oke ihe mere eji na-eje n'ihu ya enwere m enyi na-ebu ha mmiri ụlọ ndị anya karịa kpakpando mara na nka bụ oke ihe mere eji na-eje n'ihu ya udo nke Kraịst dị ngọzi juru gị ahụ obi ụbọchị nke na ịhụnanya Chukwu na-emetụ mmụọ ma ọbara Jizọs batara ọbara Jizọs batara ọ bụrụkwa mee ka m nwee ebe nkete ụwa gama ọbara Jizọs batara ọ na-amụsị ihe igwe nsọ na-eme ka anyị tinye ụzọ si n'orube kwesu n'ọchịchị njọ ka ọbara Jizọs batara ọbara Jizọs batara ọ bụrụ ụgwọ mee ka m nwee ebe nkeji ụwa gama ọbara Jizọs batara ọbara Jizọs batara ọ bụrụ ụgwọ mee ka m nwee ebe nkeji ụwa